Agbammbọ ịkwalite atụmatụ nleta ahụike were onye ọbụla. Gọọmenti ala anyị nyere nkwado ego dị Ijeri Naira 12.9 iji wee kwalite oge nleta ahụike dị iche iche ndị nọ na ụkpụrụ Basic Health Care Provision Fund (BHCPF). Ka bụkwazi iji wee hụ na enwere ezi usoro ndokwube ego nye nleta ahụike ọdịnihu ha kpọrọ National Health Insurance Authority ya na nke na-akwazi maka nleta ahụike n'ogo nta tinyere ịkwado ụlọ ọrụ na-ahụ maka igbochi ọrịa na-efe efe bụ NCDC. Ihe ndị ọzọ bụkwazi ịkwalite ngalaba nleta ahụike nke ụlọ ọrụ ejensi na-ahụ maka ịkpọtara ndị mmadụ ọsọ enyemaka n'oge ihe mberede. Ejiri ga-akọtọpụ akụkọ a. Nzukọ nke asatọ nke minista n'ụlọ ọrụ nchịkọta na Abuja a na-eme atụmatụ ịkwalite nghọta na ịrụ ọrụ nke ọma n'usoro n'ọgbọ nke onyeisi ala Bola Tinubu maka usoro zuru ụwa ọnụ n'ọrụ mmezigharị nke ngalaba ahụike. Ndị kọmitii ahụ makụrụ iso ụkpụrụ ọhụrụ nke BHCPF 2.0 nke na-ekwe nkwa na njikwa ego na arụmọrụ na ngalaba ahụike ka ọka mma. Edebekwara obere nzukọ nke nwere ndị otu si na WHO na ndị ọrụ Social Health Insurance na steeti ka ha leba anya na ntụkwasị ego na-adịkarị nwayọọ ma na-atụ anya na ha ga-ekerịta n'ime izu ụka abụọ site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.